Ndị enyi m nye mba ụwa niile, imela dịka ị na-anọnyere anyị na-agba nke ji isi ike kwa ụbọchị nke na-apụta ọzọ site n'ike na ebube nke Chineke. Ejile ọgbakọ a wulie mmụọ anyị elu ịchọsi iru Chineke ike. Ihe omume nke a Chineke mepụtara pụrụ iche a na-eji onye Chineke ji kwara ngwa ọrụ wụ Dr. W.F. Kumuyi izisa ozi ọma. Onye a ọ gbaala mgbọrọgwụ n'ime izisa ozi ọma Chineke. Chineke na-eji ya na-arụ ọrụ inye eziokwu ma ezi omume nke olileanya, eziokwu nke ntute na eziokwu nke nzọpụta. N'ezie, n'ezie, dịka o kwuru na akwụkwọ Matu isi 15 amaokwu nke 24, si Jizọs na-agwa ndị na-eso ụzọ ya sị, ọ bụrụ na onye ọbụla chọọ iso m, na onye a ga-ajụ onwe ya wee buru obe ya na-eso m. Dịka ọ na-ekwu maka iso, anyị nwere ike ị na-asị ọwụ ndị na-eso na Instagram maọbụ na Facebook maọbụ ebe ọ bụghị ihe anyị na-ekwu okwu. Anyị na-ekwu okwu isoro Kraịst. Anyị nwere ike na-eso Kraịst. Mgbe anyị na-eso Kraịst, anyị echefuo ụdịrị mmadụ anyị bụ, chefuo ụdịrị ebe anyị kwesịrị ịnọ, chefuo ụdịrị ihe na-akpa anyị na ihe na-agụ anyị, wee soro Kraịst. Dịka gị hụ na gị chefuo ihe ọbụla gbasara onwe anyị, ihe ọbụla gbasara onwe anyị, gị chefuo ya kpamkpamkpam. Ya mere ya sị, ọ bụrụ na onye ọbụla nọrọ n'ime Kraịst, na ọ bụghị onye ekeworo ọhụrụ, ihe ochie agasị, ihe na-abụọla abụrụla ihe ọhụrụ. Ihe ochie ahụ ọbụla, akwamiko ochie ahụ, aṅụrụmaṅụ ochie ahụ, ihe niile gbasara ihe ochie, mmadụ ochie, akparamagwa ochie ahụ, ihe niile abụrụla nke gasịworo, ihe niile abụọla ihe ọhụrụ. Nke a bụ ihe anyị na-akọwa. Ọ bụ otu ọ dị mgbe a na-akegharị anyị ọzọ, nwegharị anyị, anyị ndụ ọhụrụ dịka anyị na-anabata Kraịst. Ṅaa ntị ugbu a ka ị nabata amara, amara nke ị ga-eji ebi ndụ ọhụrụ, ike nke ị ga-eji ebi ndụ ọhụrụ, ike nke ị ga-eji eso Kraịst na-aga ebe ọ na-aga. Mmehie ndị a kpọrọ asị site na nke a, mmehie a nke na-ewetara anyị ahụhụ, ma mmehie ndị ọzọ nke na-ewetara ha obi ụtọ, mmehie ndị ọzọ nke na-ewetara ha ego, mmehie ndị ọzọ nke na-ewetara ha akụ na ụba nke ala, mmehie ndị ọzọ nke mmadụ onye ọbụla nwere ike ime dịka ha onwe ha chere iji wee mee ka ha mee nke ọma n'obodo ha. Ọ sị na nke ahụ Chineke agaghị azọpụtapụ ha na nke a. Lee onye nyere onwe ya n'ihi anyị ka o wee gbapụta anyị pụọ n'imebi iwu niile. O nwere mmebi iwu nke ejiri mara obodo ụfọdụ na obodo ndị ọzọ na mba ọzọ n'ụwa. Ọ bụrụ na ị bụ otu n'ime nke ahụ ndị n'obodo ahụ, ọ bụ nke a na-ele anya, ha na-asị na nke a bụ omenala ha, ka a bụ omume ha, ka a bụ ihe eji mara ha, ka a bụ etu ha si akpa agwa bụ obodo ahụ. Mgbe ụfọdụ ọ bụghị obodo nke ebe mmadụ bi, ọ nwere ike bụrụ ndị nwere aka ọrụ. Ha na-asị na ozugbo ị nọ n'ọdị aka ọrụ a, na o nwere ajọ omume ejiri mara ndị na-eme ọdị ọrụ dị otu a, ya bụrụ ọdị omume a ka a ji mara ha. Ọ nwere ike bụrụ otu a nye ha, ma ọ bụ na ha amaghị Kraịst o. Ma ọ nwere ndị na-asị ha bụ ndị nke Kraịst, ha na-asị na o nwere ọdị mmebi iwu ka eji mara otu ndị. Ị bụ onye na-alụbeghị nwaanyị ma enweghị ọdị mmehie a ka eji mara ndị bụ okokporo, ndị dị otu ahụ. Ị nwere ike ịbụ nwa agbọghọbịa na-alụbeghị di, onye na-enweghị di, ha sị na e nwere mmehie ka eji mara ụmụ agbọghọ na-amaghị na-alụbeghị di. Onye ọbụla bụ n'okporo ebe ọbụla, ọ nwere ndị kwere na n'agbanyeghị otu isi kpee ekpere, n'agbanyeghị otu isi gụọ akwụkwọ nsọ, n'agbanyeghị otu isi gaa ọgbakọ retreat, na mmehie dị otu a ejiri mara ndị na-alụbeghị di. Ma lee ihe akwụkwọ nsọ na-agwa anyị. Ọ sị na ozugbo ịbụ onye a mụrụ ọzọ, ihe ọbụla bụ obodo ị nọ n'ime ya, ihe agbanyeghị ọkọ ọrụ gị, n'agbanyeghị aha maọbụ nwoke maọbụ nwaanyị ịbụ, n'agbanyeghị ụdị obodo dịka ndị nọ n'otu, n'agbanyeghị ụdị otu ị nọ n'ime ya, ị maara na ihe ọbụla bụ mmehie eji mara ndị dị otu ahụ, na gị onwe gị bụ onye Jizọs nyere onwe gị maka anyị ka o wee Gbapụta anyị pụọ na imebi iwu niile. Ọ dị ọkpụrụkpụ anụ atọ anyị na-agụta n'ofe dịka anyị na-aṅa ntị n'ozi ọma. Nke mbụ, mmehie. Adịghị agụ mmehie dịka otu obodo si hụ ya. Dịka obodo nabatara ihe a, ha hụrụ ihe a dịka mmehie, ma ha sị ihe a bụ mmehie, ma obodo ọ hụrụ ihe a dịka mmehie, ma ha hụ ya dịka mmehie. Ihe ọbụla Kraịst kpọrọ mmehie bụ mmehie. Ọ bụ ihe Kraịst ji bịa ka o wee mee ka anyị na Kraịst dị na mma. Ụfọdụ ndị na-asị ọwụ n'oge ikpeazụ a ka anyị ga-ama onye wu onye. Mba, n'agbanyeghị ihe ọbụla obodo na-asị, akwụkwọ nsọ na-asị na anyị esokwula ụmụ mmadụ ime mmehie. Nke abụọ anyị na-agụta n'ofe abụ n'okwu nke Kraịst bụ okwu nke ịdị nsọ. Onye na-anyị amara ịdị nsọ. Nke atọ bụ iso Kraịst na-ebi ndụ dịka Kraịst na-ezi anyị, dịka Kraịst na-asị anyị bie ndụ. Ọ bụ otu ọ na-asị anyị na-ebi ndụ. Biko, ka anyị buru ihe ndị a n'obu dịka anyị na-ahụkwa ihe ndị ọzọ, ka anyị na-anwapụta nzọpụta nke Kraịst na-enye. Amụtakwara m na ndị agha bụ ndị n'ọnụogo ikwusa ozi ọma, dịka ndị ọzọ atọrọ na ndị ozi, na ha na-asị na e nwere ihe. Ọ bụ na ị chọrọ ka nzukọ gị too eto, ọ bụ na ị chọrọ ka ị bụrụ onye ozi gị na-atọ ụtọ, ị ga-akọrịrị ụfọdụ akụkọ nke ị maara na ọ bụghị eziokwu ka ị na-akọ, na ị ghaghị ịbịa kee ya n'ụzọ nke ọ bụ nduhie na ụgha, ka ọ ga-abụ ọ bụ ihe eji mara ajọ omume eji mara ndị nkwusa ozi ọma. Ị wee na-eme ya, ị na-eme ya na ọ dịghị mma. Ị na-agwa, ị na-ekwu okwu asị ahụ, ka ọ ga-abụ ije ozi gị dịka onye ozi ọma, nzukọ gị ga na-eto eto. Mana ị maara Chineke ya onwe ya amaghị nke ahụ. Kraịst ya onwe ya amakwanụ m onwe m na-ekwu okwu ụgha n'ihi ya, n'ihi ya nwa na mmadụ nwee ike ịbịa n'ala eze onye nyere onwe ya maka anyị nwa, ka o wee nwee ike ịgbapụta anyị pụọ na mmebi iwu niile, ka anyị wee bụrụ ndị a sachara asacha nye onwe ya, ịbụ ndị pụrụ iche, ndị nwụrụ ọnụ n'ọkụ n'obi maka ọlụ ọma. Ugbu a, okwu a bụ ndị pụrụ iche ka bụ ndị mmadụ na-asị ọ bụ onye na-adịghị eme otu ndị ọzọ na-eme, ọ bụ onye na-eme ihe na-adịghị ekwesị ekwesị, ọ naghị eso n'ihe ndị mmadụ na-eme, ọ naghị eso n'ihe ndị ọzọ na-eme. Ha na-asị ihe ọ bụ onye pụrụ iche, omume ya pụrụ iche, ee, ihe ọ na-eche pụrụ iche, uwe ya pụrụ iche, ọ na-eme ihe niile n'ụzọ pụrụ iche, ọ bụ onye n'ogo nke onwe ya. Nke a wee bụrụ ihe eji mara ya. Ọ bụ onye nọ na-eche echiche maka eluigwe mgbe niile, na o nweghị ihe dị mma ọ nwere ike ime n'ụwa. Ọ bụ onye pụrụ iche. Nwere ike ịgwa gị otu ihe: Kraịst nwụrụ ọnwụ ka gị onwe gị bụrụ onye ga-apụ iche nye ndị nọ n'ụwa. Ha ga-ama na ya onwe ya abụghị onye dịka anyị, ọ bụghị onye nọ n'otu anyị, ọ dịghị ekwenyere anyị. Ọ na-ebi ndụ ya n'ịdị ọcha, n'ịdị nsọ, n'ịpụ iche, onye nyefere onwe ya maka anyị nwa, ka o wee nwee ike ịgbapụta anyị pụọ n'imebi iwu niile, wee sachara onwe ya otu ndị pụrụ iche, ndị nwụrụ ọnụ n'obi maka ọlụ ọma. Aga m ajụ gị ajụjụ ụfọdụ ugbu a. N'obodo gị ebe ibi, kedu otu i si bụrụ onye pụrụ iche? N'ebe a mụrụ gị, na obodo ndị ikwu na ibe gị, kee ka i si bụrụ onye pụrụ iche? N'ime obodo ndị na-enwe ọgbakọ, ma nke ndị obodo mepere emepe na obodo ebe ndị gị bi, mgbe ha na-agbakọ otu a n'ebe Amerịka, ha si Amerịka lọta, si Europe lọta, si Asia lọta, si ebe niile lọta, ebe niile ha bi, ha si na Naịjirịa ebe a lọtakwa, iwe na-enwe ọgbakọ nke ụmụnna. Ọ bụ na ha niile bụ ndị a na-amụgharị ha ọzọ. Ị nwere ike ịsị na a mụrụ gị ọzọ, i wee bịakwute Kraịst. Kedu ka ndụ gị na echiche gị na omume gị na mkpebi gị, kedu ka o si bụrụ nke pụrụ iche n'ime obe aka ọrụ gị mgbe ọ na-agbakọ? Na nke a bụ aka ọrụ ị na-arụ, ha na-ekwu okwu maka otu ihe na-abụghị maka ihe ndị eji mara ha bụ ọrụ ha na-arụ. Ihe niile ha bụ ihe nwere ike ime dịka ndị aka ọrụ. O wee ruo na Banyere ndụ ha na-ebi, banyere oriri na nkwari na ihe ndị ọzọ ha na-eme, kedu ka ị si bụrụ onye pụrụ iche n'ime ha? Ka ọ bụ nnọọ ka ị soro ha soro igwe agwụrụ ụgwa iwe bụrụ otu n'ime ha, ka ị bụ onye na-akwenyere ha n'ihe ha na-eme? Ịtụfuola ebumnobi nke Kraịst anyị mgbe ahụ bụ nye anyị ihe o ji nwụọ ọnwụ maka anyị, ka ya onwe ya bụ Kraịst, onye mgbapụta anyị, onye nzọpụta anyị, onye nọchiri anya anyị, onye chụrụ àjà ka ya onwe ya wee bụrụ onye ga-agbapụta anyị pụọ na mmebi iwu niile, wee mee anyị ka bụrụ ndị dị ọcha nye onwe ya, ndị pụrụ iche, ndị na-anụ ọkụ maka ọlụ ọma. Kraịst adịghị ajụ onye ọbụla nke bịakwutere ya. Nna anyị, anyị na-ekele gị maka mmụọ gị nke kwuru okwu nye obi ọbụla. Imeela maka ọkpọoku ahụ, ọkpọoku ịbụ onye azọpụtara, ọkpọoku ịbụ onye agbagharala, ọkpọoku ịbụ onye chara echara. Anyị na-ekele gị, onye nwe anyị, n'ihi na ị nwere obi ọmịiko, ọ gaghị ada ada. Ana m ekpọ maka ndị a niile guzoro ọtọ, ndị nọ n'akụkụ ha, ndị nọ na-ele anya na TV, ndị na-ele anya na telefon ha, ndị bụ ndị ejikọrọ ha chọrọ ebere gị, ha chọrọ ọmịiko gị, ha chọrọ nzọpụta nke onye nwe anyị. Nye ha owuwe anya maka nzọpụta ha n'aha Jizọs. Bibie ike nke mmehie na ndụ ha, mee ka ọnwụnwa na-adọrọ ha ghara ịdị ire na ndụ ha ọzọ n'aha Jizọs. Ka mmụọ gị gbaa àmà n'ime mmụọ ha na ugbu a ha bụ ụmụ Chineke. Ka eluigwe ṅụrịa ọṅụ n'ihi mmadụ niile, ka ọṅụ na-akọ mgbarịmgba n'obi ha. Anyị na-ekele gị, onye nwe anyị, maka anyị ma na ịzala ya. Anyị arịọ nke a n'aha Jizọs. Welie aka ahụ elu, were aka gị bikwasị ebe ahụ ị nwere nsogbu ahụ. Ọla ebube na-abịa n'ụzọ gị ugbu a. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị n'ihi anyị maara na gị n'ihe niile pụrụ ime n'ebe ị nọ. Ihe na-adịghị eme eme nye ndị mmadụ na ndụ anyị, anyị maara na ebe gị onwe gị nọ n'abalị a emeela ya, a ga-eme ya n'aha Jizọs. Ana m akpe ekpere, onye nwe anyị, ka ị metụ mmadụ ọbụla aka, gbanwee ọnọdụ niile, weta ike gị, ike na-eweta ogbugbo ọla ebube nye nsogbu ọbụla nke ekpọrọ bịa ebe a taa, n'ebe niile, n'obodo niile, n'aha Jizọs. Ana m ekpe ekpere, onye nwe anyị, ka ọ ara ahụ pụta n'aha Jizọs. Ya bụ yoke ahụ ka etijie gị n'aha Jizọs. Anya mechiri emechi, ma ọ bụ otu anya ma ọ bụ anya abụọ, nke ọbụla, n'oge ọbụla ọ nọ, ana m asị ka onye nwe metụ gị aka ugbu a, mepee anya abụọ ndị ahụ ugbu a n'aha Jizọs. Ihe ọbụla bụ ihe zara gị aza n'olu, n'azụ, n'afọ, n'ụkwụ na mkpa abụ, ihe zara aza pụta n'aha Jizọs. Ana m ekpe ekpere ka ndị a bụ ndị ọkpụkpọ ha gbajiri agbaji, ka a nyazie ya ugbu a ka ọ bụrụ ọgwụgwọ nsọ n'aha Jizọs. Ọbụladị mkpọnwụ na ahụ mkpọnwụ na akpọnwụ, ana m ahụ ike nke Chineke na-arụ gị ugbu a n'ebe ahụ ị nọ. Bilie gaa ije n'aha Jizọs. Ana m ekpe ekpere, onye nwa, maka ndị a bụ ndị nwere ogbi, ndị na-adịghị ekwu okwu, metụ ha aka ugbu a. Mmụọ nke anụghị ihe pụta, mmụọ nke ekwughị okwu pụta. Onye nwe, ana m ekpe ekpere ka inye ha okwu na-enwe ihe ga-egbochi ya, ọla ebube na-enwe ihe ga-egbochi ya n'aha Jizọs. Ọrịa na-adịghị agwọ agwọ dịka kansa, ana m enye gị kansa iwu ka agwọ gị n'aha Jizọs. Ọkwara nta, ka agwọ gị n'aha Jizọs. Na ihe niile ndị ahụ bụ anya na-adịghị ahụ ụzọ ma ọ bụ nrọ ọjọọ, ka a napụta gị n'aha Jizọs. Ana m ekpe ekpere, onye nwa, maka mmadụ niile site n'isi ruo n'ụkwụ ha, akụkụ niile nke arụ ha, ebe ọbụla ha nwere nsogbu, maọbụ n'ụlọ ọgwụ gụọ, maọbụ ebe a, maọbụ n'ọgbakọ ọbụla, maọbụ n'obodo ọbụla, n'ụlọ ọbụla, ebe ọbụla, ana m asị ka ike gị pụta ìhè ugbu a, tọpụ ha n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekele gị. Imeela maka ọgwụgwọ nsọ, imeela maka nnapụta, imeela maka nnwere onwe, imeela maka ike wetara ogbugbo. Ana m imeela. O meela ya n'aha Jizọs. Ka enwee nkwado ebe niile ugbu a n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emewo ya. Imeela nwanne m otu i si nọnyere anyị na ọgbakọ GCK kwa ụbọchị a. Ama m na ị wụrụla onye a gọziri agọzi. Ọ bụrụ na ị nwere obi okwu na ị chọrọ ka ị kọwara anyị akụkọ ọgbanwe ihe Chineke mere na ndụ gị, biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Ị pụkwara isonyere anyị biko na igwe nzirịta ozi anyị nke bụ www.dclm.org/connect. Biko sonyere anyị ebe ahụ. Obiọma ga-akpa anyị anyị nwe inwe anyị na gị na-enwe mmekọrịta mgbe ọbụla mgbe ọbụla. Ị pụnyere isonyere anyị na nzukọ ọbụla nọ gị nso. Ị pụkwara isonyere anyị n'akara nzitere ozi anyị nke ọzọ nke anyị nwere. Biko ọ bụkwa na ọ dịghị, ị pụkwara isonye nzukọ maara ihe riri n'ime Kraịst nke nọ gị nso. Biko obiọma ga-akpakwa anyị ịnabata gị mgbe ọbụla ị kpọtụrụ anyị, kụtara anyị aka n'ụzọ. Obiọma ga-akpabata anyị, anyị ga-anabata gị nke ọma nke ọma. Biko anyị na-asị gị Imeela.